Akwụkwọ nke Makabean, isi nke 1. E nwere otu nwoke aha ya bụ Tiserusadian, na ndị hụrụ mmehie ya n'anya gaa n'isi n'ime ya ịnyịnya na ụba ndị agha guzosie ike n'okpuru ya. O nwekwara ọtụtụ ndị nchụaja ndị na-efe ya ofufe, ndị na-akpọ isiala nye ya, ndị ọ na-akpọkwa isiala nye n'àjà n'abalị na ehihie. Ma n'obi ya ka ọ na-adịghị achịgharị, ọ ga-adị ya ka ha na-enye ya iguzosi ike, ma n'obi ya ọzọkwa n'oge nhazi, ọ ga-adị ya ka ha na-enyekwa ya ikike niile ọ chọrọ. Ọ na-achụrụ ha àjà ehihie na abalị, o wee guzo ndị nchụaja ndị na-efe ya arụsị. Mgbe ha na-eri ihe si n'àjà ahụ e merụrụ emerụ, ha na-egosi ya n'arụsị ndị ahụ na-eri anụ abalị na ehihie. Ọzọ, ha ga-eme ka ndị ọzọ dị uchu dị ka ha wee chụọ àjà ma rie, ma mee ka ndị ọzọ dị uchu ka ha wee chụọ àjà, na-achụkwa àjà dị ka ha. Ma ọ ga-atụkwasị ya n'obi nye arụsị niile nke na-adịghị aba uru, nke na-abụghịkwa uru. N'aka ya ka ọ ga-ịdị nta, ọ bụkwa n'obi ya ka ọ na-adịghị achịgharị. Ọ ga-adịkwa ka ọ dị ka ọ bụ na ha keworo ya, ka ha nye ya nri, ka ha wee kpuo ya okpueze. Ọ ga-adịrị ya ka ha kere ya na Setan emewo ka o kpochie ya, ka o wee ghara ịba ya onye kere ya wetara site n'adịghị ndụ ruo ndụ, ma ọ bụ ka ya na ụmụnna ya wee ghara ịma ya onye okike kere ya wetara n'adịghị ndụ ruo ndụ, ka ha wee jeruo oge Hanem nke ọkụ ruo mgbe ebighị ebi. Chineke ga-ekpekwa ha ikpe. Adịghị ahụkebe mgbe ọbụla o kwesịrị ka ọ kpọọ ha ndị nwụrụ anwụ. Dịka Setan bụ ikike nke ndị na-eduhie ha, ha ga-anọ n'onyinyo arụsị ahụ, ma dịka ọ ga-agwa ha n'ụzọ ezi uche dị na ya, dịka ọ ga-ekpughere ha dịka ha hụrụ ya n'anya. Ha ga-ekpekwa ikpe n'elu arụsị ndị ha kweere na nke ụmụ Adam tụkwasịrị obi, bụ ndị echiche ha dị ka ntụ. Ma mgbe ahụ, ọ ga-eju ha anya mgbe ha hụrụ na o mezuru ihe ha chetara n'obi ha. Ha ga-emekwa ya dịka o si ruo mgbe ha chụrụ àjà. Ụmụ ha nwanyị na ụmụ ha nwoke, nwa ha mụrụ si ha ọdịdị, wufuo ha ada nwanyị na nwoke ọbara nwa dị ọcha. Ha emeghị ka ha wute ha, n'ihi Setan ụtọ ya ka ọ chụọrọ ha àjà imezu ọchịchọ ọjọọ, ka o weda ha n'ebe Gehanem nọ dị ka ya, ebe a na-enweghị ụzọ ọpụpụ ruo mgbe ebighị ebi, ebe ọ ga-enwe mkpagbu agbụrụ. Mana Serusadian dị mpako. Ọ rụrụ arụsị 55 na-ahụ ọrụ n'ime ụmụ nwoke na-akpụ uwe 20, ma ọ ga-anyị isi n'ime ya ga-enye ha otuto kpamkpam, ebe ya onwe ya na arụsị ndị ahụ na-enweghị ihe ịchụ àjà nke mọmi na mgbede. Ọ na-enye mmadụ iwu ka ha chụọrọ arụsị ya àjà. Ọ na-erikwa ihe sitere n'àjà ahụ e merụrụ emerụ. Ọ na-enyekwa ndị ọzọ iwu ka ha rie ihe si n'àjà ahụ ọ kwasuo ya karịsịa. O wee mekwara ya ụlọ 5, bụ igwe na ọla na ọpụ. O were ọlaọcha na ọlaedo chọba ha mma. O wee were akwa nkwụba kpuchie ụlọ niile ha gburugburu. O wee kụọ ha ụlọ ukwu. Onye ahụ dọrọkwara ndị ọzụzụ nye ha n'ebe ahụ ka ọ na-achụkwara ọgụ arụsị abụọ. Ma ọ ga-adị ya ka ọ bụ arụsị ya riri ya ga-ewetara ya ọgụ fefan nke mkpụrụ vaịn 50 na efere ọka 50 na nke a gwara mmanụ.
o wee sị ndị nchụàjà ya were nye ha, mee ka ndị okenye rie ihe m gburu egbu nye ha, mee ka ha ṅụọ mkpụrụ vaịnị nke m na-echuru ha. O wee nye iwu ka ha niile rie, ṅụọkwa ihe si n'àjà ya rụrụ arụ. Ma n'ajọ ihe ọjọọ ọ ga-eziga ya ụsụ ndị agha ndị na-eleta n'alaeze ahụ niile, ka ha wee kewapụta, mara, wetara ya, werekwa ọkụ na mma agha leta ya n'ihu ya, ka ha wee lụta ya ego, suokwa ụlọ ya n'ọkụ, ka ha wee laa n'iyi niile ego o nwetara n'arọ ya. N'ebe ha nọ ka ndị obiọma na ndị dị ukwuu dị. Ọ bụkwa ha ka anyị keworo n'ime ha ebere. Mụ onwe m ga-egosikwa ya ahụhụ na mkpagbu, ma ọ bụghị na ọ kpọọ isiala nye ndị kere m, chọrọ ndị m okike, na m ga-egosi ya ntaramahụhụ na mkpagbu e keworo ụwa na eluigwe, na oke osimiri nke dị n'obosara, na ọnwa, na anyanwụ, na kpakpando, na mmiri ozuzo, na ifufe, na ndị niile bi n'ụwa, ka ha bụrụ ihe oriri, na-enwe afọ ojuju ruo. Ma ndị na-efe ya ka ọ ga-ata ahụhụ na mkpagbu siri ike, ma ha agaghị adị ha mma.